omume a unu bụ ndị Igbo na-eme ka m na-ajụ wee sị ma Chukwu kele unu nwa bụ ndị Igbo, especially many of you bụ youth, omume a unu na-eme na Facebook ka m na-ajụ wee sị ma Chukwu kele unu nwa ọ dị nwa iche na Chukwu kele ndị ọzọ n'obodo ndị ọzọ. Ọ na ọbụla ofu Chukwu akere ndị ọcha na other black African countries. Ọ na ọbụla the same that Chukwu anwa kere ọnụ nwa bụ ndị Igbo, many of you Igbo youth na Facebook. Chi nke kele ọnụ nwa ọ dị nwa iche ka Chukwu a ọ kechala unu kee unu mee unu na unu ama nwe amamife na unu ama na-erizinu ka normal mmadụ Chukwu kelu. And the worst part bụ na unu na-ezuzu ife unu na-ezuzu, yet obi unu a na-ama unu ikpe, unu a na-enwe natural condemnation n'obi gị si na ife ị na-eme na-emetala ya, or sometime ime ya, at some point ekwesị ime ya nụ make ya U-turn. Ajụjụ na-ajụ wee bụrụ, this guy nọ na Facebook ọ na-akpọ onye obodo, this guy na-eme ọ na-ekwufe na Facebook ọ na-ekwu okwu na-ajụ sị ma this guy ọ nakwa na-asa alụ, because the guy na-adị m deti n'anya, ọ na-adị m too deti n'anya, n'agbanyeghị ego niile o nwere, ego niile ndị social media na-akwụ ya, yet onweghị ike ịsa alụ na ọdị ọcha n'anya. Ife dị this boy mkpa wee bụrụ ebe na Facebook na-akọtọ ndị Ebonyi, na-ekwu against ndị Ebonyi, and many ndị Ebonyi steeti a na-ekwu against ndị Anambra. Ị na-ekwu against ndị Anambra a na-ekwu against ndị Ebonyi. Some ndị Enugu a na-ekwu against ndị Anambra because o nwere video watchere some time ago, onye dibia Enugu na-ekwu against ndị dibia ndị Anambra, that na ndị dibia ndị Anambra amala ife na fa na-ewetara ndị dibia shame. Wee na-ajụ unu wee sị upon age unu ruo na amụna unu achọrọ think well, ị nwere ọkụ, ị nwere ụzọ, ị nwere school, ị nwere hospitals, ọ na-abọda gị, ị chọrọ iji Facebook gị, YouTube gị, your social platform kwuo about it, kwuo na ọ dịgo obi mma, ị chọrọ itinye ọnụ, ịgbara nkịtị. Your governors dị against you, ndị igwe ọhaneze ndị Igbo fancha dị against you, your pastors achọdịghị ịma mgbe na-eme exist. Everything concerning your country dị upside down. Ị chọghị itinye ọnụ, ọ gbasara gị, ọ na-ewe gị iwe, mana ị nwere social media ị ga-eji na condemn ife ndị a, ị ga-eji na-ekwu okwu ka ị bụrụ a voice to the voiceless, ka ị bụrụ a voice to your people through your social platform. Ịgbara nkịtị, ị chọrọ itinye ọnụ, mana ife ka gị kpabụ ịkọtọ ndị Ebonyi na-akọtọ ndị Anambra. Our boys na-efu every day, people na-miss every day by day. Onye ifo tata eshima fuzi ya and they ga ama ebe ọ nọ. People are not disappear here and there. Our young men ejipute na Yahoo Plus, 13 years, 12 years, 10 years, 15 years ejipu na Yahoo Plus na-egbusi our girls na agwọrọ ọgwụ ego. Some na-egbu nnefa na nnafa agwọrọ ọgwụ ego. Our girls gaziri na Facebook na nke ikpeazụ a na-agbazi ọtọ alafa egelesi oge. Some of them are na-eyizikwa nke bụ panties
fadrozikwa eyi na nke ikpeazụ a gbarazie ọtọ na ayọghasị ala n'ike na Facebook. Ọ dị ewute gị, ị chọrọ itinye ya ọnụ mana ife ka gị kpabụ ịkọtọ Anambra, Enugu, nke a na nke ọzọ. Your president gbakụdoro gị azụ, ị na-anwụ anwụ na-efu efu gbasara gị. Jagaban etake gị over, na petrol na ebe ọ nọ. Nne na nna gị nọ na village, ụmụnne gị nọ na village na suffer heat, na suffer pain. Garị ekpere ngota, magi nnu na ose ekpere ngota. Agụrụ na-egbu mma gị na papa gị nọ na village, ụmụnne gị nọ na village na-ata afụfụ. The poor na-adịkwu poorer, the rich na-adịkwu richer. Corruption, the system, the upside down. Onwere ife na-aga aga. People na-anwụ by the day. Agụrụ na-egbu young men mụ na gị, our brothers and sisters. Agụrụ na-egbu fafa na-anwụsị everyday na agụrụ. Ọ dị ewute gị, ọ na-abọda gị. Ị chọrọ iji your platform tinye ya ọnụ, condemn ya, bring a voice to the voiceless. Ife ka mma bụ ị condemn, ịkparị onye Igbo ibe gị, ngị na ya nọkwa ofu ebe ata afụfụ a. Nnamdi Kanu, okwuruọra ndị Igbo, ọhamadike, eze ndị eze, dike a na-anụ onye na mba, nọ na prison because of mụ na gị. Na language na prison, na anwụ na prison, na-ata afụfụ na prison. Ị chọrọ itinye ya ọnụ, ọ gbasara gị. Ọnọdụ ya dị ya dị ewute gị. Ifo na-agabiga di ya, ọ dị ewute gị. Ife ka kịkpa bụ iji akọ nwoke ibe gị, nwaanyị ibe gị ọnụ, na-akọtọ onye Igbo ibe gị ka igwe nwee ego Facebook. Our girls jupụtazi na ashawo n'obodo oyibo mana Nigeria, ashawo ebe niile. Our girls na-ayizi ara everywhere, every street, many street. Ifu our girls kafa gba ọtọ na-ayi ara. Everywhere pụtara church here and there, church everywhere, but no single factory. Church are the more millions in number, mana less in factory. Fact, one of the factory na Igbo, mana church everywhere. Ọ na-abọda gị, ị chọrọ itinye ya ọnụ, ọ gbasara gị. Ọ bụrụ na ị na-reason ọfụma, ọ bụrụ na ị na-think ọfụma, ọ bụrụ na ị nwere mụ na gị kara dị free by now. Mụ na gị aga na-ata afụfụ a anyị na-ata by now. The reason eji ata afụfụ anyị na-ata bụ na ndị na-achị mụ na gị, ndị na-achị anyị, ma ndị igwe ma ndị eze, ma ndị politicians, ma ndị pastọ, ma ndị dibịa, fenecha ganya afụ na mụ na gị na brain anyị adịghị alụ ọlụ. Fende ganya afụ na ndị nke maara ife dị little in number, about only 1% bụ ndị nke maara ife, but about 99% of Igbo youth amamife ga-ezuru oke. That is why onye ba n'ọchịchị ife ọ na-achọ bụ pocket ya, ọ chọrọ ịma mgbe na-eme exist because why ọ fụrụ gị asị na ịmara ife. Everything na Nigeria nwere nke dị mma, everything nwere nke dị mma. I nwee a beautiful platform Chukwu nyere gị ka ị were ya bụrụ enyemaka nyere ndị na-enwere enyemaka, ka ị were ya ka anyị team together, ịbụ ndị youth, ka anyị team together, use that platform, bring a voice, ka the world na-anụ ọnụ anyị, ka ụwa niile na-afụ na anyị na-agbani, anyị na-ekwu. Mana ife ka gị kpa bụ nkọghịrị. Ị na-akọ ka ife na-agbaka moto, ị na-akọ ka somebody abụpụtara n'ime ana, ị na-akọ ka somebody na-aṅụla ala. Gị bụ onye Ebonyi steeti, ndị Fulani na-agba ụnụ tọọtọ mana ehihie ma n'abalị, ma ndị nke nọ na village, ma ndị nke nọ na town. Ndị Fulani na-egbusi ụnụ, na-ebepụsị ụnụ onu, na-ebesi ụnụ aka, na-agbasi ụnụ bụ ụnụ ọkụ. Ọ dị ewute gị. Ife ka gị mkpa bụ ịkpọ ndị Anambra iyi, ịkọtọ ndị Anambra, mana ị chọrọ
iji your platform who about it, condemn warrior, raise the alarm, bring a voice to the bono. If I can keep babu nkogeri, ndi bo ya Anambra, ndi Fulani, jupiter na begi, na bono to. Ambrabas, jupiter berine, Simon my boys, Diegbe, abono every day, abono to. Asare the Kubo boys, ne kidnap wono, ne busisi wono. Anambra manenugu, charity yono, obasaloge, on a cello, na ewu kagema. Every 4 years, it may be great. Every 4 years, your pain and it may increase. Come on, be reduced, or not the worst. Well, let your social media, whatever Facebook could give, condemn what phenomenon in Nigeria. Whatever Facebook could give, bring a voice to everybody. Whatever Facebook could give, me kaibundi bono why poor na cage na prisoner na bondage amura ini me ya po Nigeria. Kwosiji page gi ako inyo. Kwosiji page gi ako kan somebody ebura brain wala aja woya mime. Ne fuofu ka somebody wala lande ya Igbo. Akam ko wanne gi a critical thinker. Onye nwere ntị, ya nụrụ.